ọkụkọ amama ị na-abụ kọlchọ yara injini machi bụ abịakwa n'ọzọ abụ kọlchọ voluntu ma ọ masịrị ya amasị nwanne m abụ kọlchọ voluntu ya nụlere eze n'igwe ya nụlere eze n'igwe ya nụlere eze n'igwe onye amụma ya nụlere eze n'igwe onye amụma ya nụlere eze n'igwe onye amụma ya nụlere eze n'igwe ọ bụla nwere ochie ya nụlere eze n'igwe onye amụma ya nụlere eze n'igwe onye amụma ya nụlere eze n'igwe ọcha ya nụlere eze n'igwe onye amụma ya nụlere eze n'igwe papa were n'ochie ya nụlere eze n'igwe onye amụma akewa abụkọ ọjọọ tọrọ ntu ọkụ nwa amama ị na-abụkọ ọjọọ ya na injini machi ga-abịakwere n'ọzọ kpọtụrụ ịla asaba aba akwụta injini asaba aba nwanne m anyị nọ n'aka ịsa aba aba abụkọ ọjọọ tọrọ ntu ọkụ nwa amama na ndị egwu ya ọ masịrị gị amasị nwanne gị anyị kpọrọ Chineke ọzọ anyị kpọrọ Chineke si abịa aza Chineke were gbatuo ike na-ewube ya nọnyere dị na ndegwu ọ nọnyekwere injini asaba aba nwanne m doya ihe nkwa akụwa n'egwu yanụ lere ike nyere ọnwụ yanụ lere onye ahụ nwaanyị a ga-amụrụ n'ọma yanụ lere ike nyere ọnwụ eze n'igwe chai yanụ lere eze n'igwe onye amụma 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 anyị abụghị amụma nsogbu adịkwara m mma anyị abara mba ndị chụga ma agbara n'aja manụ na-ere ọwa ogu ngwongwo ụwa iwere otu iwu chere m aghọọla m onye ụwa ọma ya lere eze n'igwe ya lere ga gara ogwu ụna hụrụ n'onye mkpobiri egwu anyị ya lere n'onye mkpobiri egwu onye mkpọrọ obiri egwu onye mkpọrọ obiri egwu anyị ụna hụrụ n'onye mkpobiri egwu anyị ya nụlere eze n'igwe onye amụma onye amụma eze anya achụwala ibido papa anya achụwala ibido anyị akpọla gị bịa nọnyere aka ihe nọ 50 years anniversary ụka obi anọnyere anyị Golden Jubilee ya gara taa Chineke mekwe ka anyị nọrọ ukwe n'otu a di na nwanyị a nọrọ ukwe ha n'udo mekwe anyị ka anyị nọrọ ukwe ka anyị n'udo elekwela anya na ya ịhụha n'ọnụ ụka omekwela anyị ka anyị gakwa nka elekwele gị na ya ịkụghala isi ụka omekwela anyị ka anyị nọgidedo ma ọ dịghị ihe ọzọ 100 na nde inye anya anyị ga-akwa ya n'anya onye amụma onye amụma ọnwụ nwere ya gbara ọsọ ajọ mmụọ nwere ya rie mgbọmgbọ mmụọ mmiri nwere ya mawa jijiji ọnwụ ike nwere ya gbawa ọsọ kanụ lere ike ma ọ niile kanụ lere agụ na-eche mmadụ kanụ lere agụ na-eche mmadụ ike ụcha ya nụlere eze n'igwe onye amụma anyị na-achị ebido ebido o nwere ochie eze ndị eze ewerela oche ekwere onye nna ya mere mmemme ugbu a ka ọ bịara ịkpara abụọ ego onye eze onye ya ka anyị ọ bịara ọ bịara agụpụ ụzọ m agụpụ ọnụ m ọ gụkwele m ụzọ ka m gụpụ ọnụ m a ya nụlere eze n'igwe onye amụma onye amụma ya lere eze n'igwe chai ya
I